Listen and repeat after me. Udo dị. Udo dị, there's peace, no problem. Ọkwanụ, ọkwa ị na-aghọta, ọkwa ị na-aghọta, you understanding me? Ị dịkwa mma? Ị dịkwa mma? Are you alright? Ị bụkwanụ onye? Ị bụkwanụ onye? May I know who you are? Biko, aha gị ọ bụkwanụ gịnị? Please, what's your name? Biko, aha gị ọ bụkwanụ gịnị? Anụrụ m ihe i kwuru. I've heard you. Anụrụ m ihe i kwuru. Ọ maka gị. Ọ maka gị. It's because of you. Enwere m okwu. I have something to say. Enwere m okwu. Biko chere. Biko chere. Please wait. Excuse me. Ọkwa na asị ka i kwuru. You told a lie. Ọkwa na asị ka i kwuru. Hapụgodi ihe ahụ. Leave that issue alone. Hapụgodi ihe ahụ. Thank you for watching. Don't forget to share, like, and comment.